Otu Institute of Chartered Accountants of Nigeria, ICAN, Anambra State, ngalaba Ọka, akpọkugo onye isi ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS, Soludo Obidiegwu, ka ọ chọọ njikọ aka n'etiti ya na ya bụ otu dịka a na-ejikere maka nnukwu ọgbakọ nke otu ahụ bụ nke mbụ na mbụ ya nke afọ 2023 bụ nke ga-ewere ọnọdụ malite n'abalị 21 ruo abalị 24 nke ọnwa nke ọnwa Maachị afọ 2023. Ndị otu ahụ ka onye ndu ha bụ onye isi oche ya bụ otu na ngalaba Ọka bụ Maazị Kingsley Dim. Blessing Dennis wetara anyị akụkọ a n'uju. Otu ICAN bụ otu eguzobere site n'akwụkwọ iwu nke akpọrọ Act of Parliament ọnụọgụgụ 15 nke afọ 1965. Ọ bụ otu kwụrụ onwe ya na-elekọta maka etu ndị na-afụ maka mgbakọ na mwepụ si were na-alụ ọrụ na Naịjirịa iji nye aka hụ na ewulitere ọnọdụ mgbakọ na mwepụ maka ọnọdụ olu oyibo na ọlụ ndị ọzọ ebe nwere mgbakọ na mwepụ bụrụ ejiamatụ. N'okwu ya ka Maazị Dim mere ka mata na ya bụ mmemme ọgbakọ nke ha na-eguzobe bụ nke dị n'usoro atụmatụ gọvanọ Chukwuma Soludo iji dọta akụnụba na mmepe na steeti a. Ọ kọwara Maazị Chido dịka onye mara nke ekwe na-akụ ebe metụtara nzikọrịta ozi ma kwuo na ọnọdụ ya dịka onye isi ABS ga-ewugharị ụlọ ya bụ nzikọrịta ozi ka ọ bụrụ ejiamatụ. Maazị Dim gakwara n'ihu mee ka mata na ọbịbịa ha bịara ịfụ onye isi ABS bụ ịtụgharị uche etu ha na ụlọọrụ ABS ga-esi rụkọ ọrụ nwee na-enweta mgbanwe pụrụ iche na nzikọrịta ozi nakwa ihe metụtara ndị mgbakọ na mwepụ na steeti a. Dịka Maazị Dim si mee ka mata, ICAN bụ otu nọ n'isi ịzụpụta ndị ọkachamara n'ebe metụtara mgbakọ na mwepụ nke nwa bekee kpọrọ Chartered Accountant, wee kwue na ọnọdụ ha na ugbu a bụ iwepụta ihe mgbanwe dị iche iche nke nwa bekee kpọrọ innovations iji fụ na ọnọdụ akụnụba obodo Naijiria na-agawanya n'ihu. Na nzaghachi ka Maazị Chido mere ka mata na ọchịchị gọvanọ Chukwuma Soludo enwetago mgbanwe dị iche iche ma nwetakwa ọnọdụ obibi ndụ bụ ịgba na steeti a, ma kọwaa na ebumnobi gọvanọ Chukwuma Soludo bụ iwugharị ọnọdụ akụnụba nke steeti a, ma kọwaa ya bụ gọvanọ dịka onye mgbakọ na mwepụ doro anya, onye na-esokwe usoro iwu kwadoro were na-eme ihe niile ọ na-eme. Ọ kwere nkwa na ụlọọrụ ABS na otu ICAN ga-alụkọ ọrụ ọnụ iji hụ na ememinara ọnọdụ ịyasi ego aghara site n'aka ndị amaghị nke ekwe na-akụ.